Basic greetings in Igbo. Ekele Igbo. Good morning. Ụtụtụ ọma. Ị bọọla chi. Ị saala chi. Ị tetela. Good afternoon. Ehihie ọma. Good evening. Mgbede ọma. Good night. Ka chi fo. How to respond to good night. Ka chi bọọ or ka ọ bọọ. How are you? Kedu or kedu ka ị mere? I am fine. Adị m mma. Thank you. Daalụ. Welcome. Nnọọ. Goodbye. Ka o mesịa. Ka emesịa. See you later. Ka ọ dị. Safe journey. Ije ọma. Conversation practice. Kedu? How are you? Adị m mma. Daalụ. I am fine. Thank you. Nnọọ. Welcome. Daalụ. Thank you. Some commonly used Igbo words. Please. Biko. Wait. Chere. Excuse me. Cheretụ. Thank you. Daalụ. Imeela. Sorry. Ndo. Yes. E. O. Ise. No. Mba.
come, bịa,